Furiosi ka esechara ihe a ka afụri onye a gbara nkwụ a ṅụrụ the poison and anwụgo the person anwụgo ịghọtago a ga-eni ya ọkwa na 18 ka ọ na gịnị efugi ya so the person anwụgo after ka ọ gbachara nkwụ a nachiga Lagos yaba nwụọ the guy si China bata bụ ezizi Lagos na-emekwa ọfụma na-ejezi ahịa na-abata ịghọtago gbachazie nkwụ nwụọ after 1 week or 2 weeks. What's up with it?